N'ọrụ ugbo, gọọmenti Anambra steeti malitere ọzụzụ izu ụka atọ wee nye ndị ọrụ ugbo otu a ga-esi wee gbaa mbọ na-akọpụta n'ozuzu oke yana n'ebe ọ dị ukwuu ụtụ na-ata nkwụ akpọrọ palm weevil yana ejune. Nke a bụ iji wee kwalite ihe ndị a na-akọpụta maka mmadụ yana ụmụ anụmanụ. Ọzụzụ a bụ nke na ha aga n'iru ugbu a n'ebe akpọrọ ADP Center dị n'Ọka. Ndị ọrụ ugbo karịrị 100 na ụma ndị site mpaghara dị iche iche nke steeti a bụ ndị na-esonye n'ọzụzụ ahụ. Chibuzo Obidike nọkwazi ebe ahụ. Ọzụzụ a bụ nke a tụrụ anya na ọ ga-ewulite ọmụmụ ego ma butunetekwe ọnụego ihe afịa na-ada na Anambra steeti. Oge ọ nọ na-agbape mmemme ahụ, onye kọmishọna na-afụ maka ọrụ ugbo bụ Dọkịta Foster Ihejiọfọ mere ka amata na ọzụzụ ahụ bụ nke sonyere na amụma aka na-achị steeti a iji wee fụ na enwere nri dị nyafụnyafụ na steeti a. Kọwara na African palm weevil and golden apple snail bụ nke kwesịrị ịmụba ọmụmụ ma bakwazie ndị na-arụpụta ya ụba. N'aka nke ya, onye okwupụta okwu nke si na mba India bụ ọkaiwu Mandala Sekar na onye Dean fakọlti na-afụ maka ọrụ ugbo na mahadum Unizik bụ ọkammụta Ifeyinwa Ebenebe mere ka amata na ọzụzụ ahụ ga-enyekwara ndị na-akọ ọrụ ugbo aka ma kụzikwere ha ọtụtụ usoro ha ga na-esi were na-eweta ụsa na ihe mfiahụ ọbụla n'ọrụ ugbo ha. Ha gakwara n'iru wee kọwaa na azụmahịa ahụhụ bụ nke na-agbanwe ụwa n'ihi na ha na-amụbawanye ụmụ n'ike ma nwekwezie uru ọ na-abara ndị mmadụ n'afịa. Ha nọkwaziri n'oge ahụ dụọ ndị Anambra ka ha gbasie mbọ ike tinye anya na ịzụ ahụhụ n'ugbo ha.